ka ikete ego ole ka ikete enwere nke nweta esie n'imi bisa na ọwụrụ ike niile ya wụta n'ego inu isie ịma na Chineke na-emego kawa ogbenye eze ama na unu ejego kerie ego ama na ị na-anụzi isi ego mgbe m na-ejiri ego dọkwa n'isi m nkịta ebugo m ego na-anụ isi ego ị na-anụ isi ego isi ego ole ka ikete fiọfịa agala ọnụ agụgụ gị na ntị m a ga-agbalị straịk ntị m ga-agba straịk maka gị nwa nke nwe ego ole ka ikete ego ewetara ekele anyị transfa ka eme onwere etinye n'ike na ofu ihe a ka m na-ekwu ọkwa emere ya transfa ego ole ka ikete enwere nke nweta esie n'imi bisa na ọwụrụ ike niile ya wụta n'ego inu isie ike nwoke etegoro n'ego ịma nne isie mana ike ụmụ nwaanyị na-esika otela n'ego ihe ama ego na ikete onye na-aya ego ịma ego na ikete maka na ọ ike nwaanyị tere ya Amadioha ndị be nna gị ya agbawa gị isi ike ụmụ nwaanyị ya na-akpa aha na-esi isi ama na ike m abanyeghị ya ike gị gbara fensị ya ikekọ gbachakwa gị anya ike m awụ full option ka ị nechara anya si na ego ote ego na oyi esi isi adị ọkwa gị mma